Akwụkwọ nke Matiu isi nke 9. Mgbe ahụ ọ banyere n'ụgbọ mmiri pụọ na ya wee bịa n'obodo nke ya. Onye ọrịa ahụ kpọrọ ya otu nwoke na-arịa ọrịa n'ihi okwukwe ha, wee sị onye ahụ nwere ahụ mkpọnwụ, "Nwa m, jide onwe gị, ụfọdụ n'ime ndị odeakwụkwọ kwuru n'etiti mmehie gị agbagharawo gị." Mgbe Yeshua hụrụ echiche ha, ya onwe ya, nwoke a kwuru okwu ọjọọ, "Gịnị mere unu ji chee na ihe ndị a na-ekwu, gbaghara gị mmehie gị ma ọ bụ ikwu okwu n'obi unu?" N'ihi na ọ dị mfe karịa na Yeshua ịhụ na onye ọrịa bilie jee ije, ka unu wee nwee ike ịgbaghara mmehie n'ụwa a, ka o wee sị ka unu mara na Nwa nke Mmadụ nwere ike ịla n'ụlọ gị. O biliri onye ọrịa ahụ nwere ahụ mkpọnwụ sị, "Bilie, kpọrọ igwe mmadụ gị." Nụ nke a, ha tụrụ n'anya, ha wee laa n'ụlọ ya. Mgbe o nyere Chineke otuto, onye nyere mmadụ ike dị otu ahụ, dịka oche ahụ si dị, ahụ ya bụ Matiu wee sị ya, aha ya bụ Matiu wee sị ya, "Soro m," o wee bilie soro ya. Mgbe Yeshua nọ na-eri nri n'ụlọ ya, lee, ọtụtụ ndị ụtụ isi na ndị mmehie bịara ebe ahụ wee nọdụ ala na nri na Yeshua na ndị na-eso ụzọ ya. Mgbe ndị Farisii hụrụ nke a, ha sịrị ndị na-eso ụzọ ya, "Gịnị mere onye nkụzi unu ji na-eri nri na ndị ọna ụtụ na ndị mmehie?" Mgbe Yeshua nụrụ nke a, ọ sịrị ha, "Ọ bụghị mmadụ niile chọrọ nlekọta, kama ọ bụ naanị ndị na-arịa ọrịa. Ma gaanụ mụta ihe nke a bụ, achọrọ m inwe ebere, ọ bụghị àjà, n'ihi na abịaghị m ịkpọ ndị ezi omume kama ịkpọ ndị mmehie ka ha chegharịa." Mgbe ahụ ndị na-eso ụzọ Jọn bịakwutere ya na-asị, "Gịnị mere anyị na ndị Farisii ji ebu ọnụ mgbe niile, ndị na-eso ụzọ gị anaghị ebu ọnụ?" Yeshua sịrị ha, "Ụmụ nke ụlọ nwunye ọ ga-abụ ha na-ebu ọnụ mgbe nwunye ahụ nọ? Ma ụbọchị ahụ ga-abịa mgbe a ga-anapụ ha nwoke na-alụ nwunye ọhụrụ, ha ga-ebukwa ọnụ?" Onye na-eso ụzọ ya jụrụ sị, "Gịnị mere ndị na-eso ụzọ unu ji eme nke a? Ha na ndị na-akwa ụtụ na ndị mmehie na-eri nri." Mgbe Yeshua nụrụ nke a, ọ sịrị ha, "Ndị ezi omume na-akpọ ndị na-arịa ọrịa, ma gaanụ mụta ihe. Ọ bụghị mmadụ niile chọrọ nlekọta, kama ọ bụghị àjà, n'ihi na abịaghị m ịhụ nke a. Achọrọ m ebere kama ka m mere ndị mmehie ebere." Mgbe ahụ ndị na-eso ụzọ Jọn bụ ndị Farisii na-ebu ọnụ. Efere gị bịakwutere ya na-asị, "Gịnị mere anyị na ndị ibe anyị anaghị ebu ọnụ?" Yeshua sịrị ha, "Nchegharị ọ na-ebu ọnụ mgbe nwunye ọhụrụ nọ n'etiti ha? Ma ụbọchị ụmụ nwanyị lụrụ di ga-abịa, mgbe a ga-anapụ ha nwoke na-alụ nwunye ọhụrụ. Mgbe ahụ ha ga-ebu ọnụ. Ọzọkwa, ọ dịghị onye ga-adụ uwe mwụda na akwa ọhụrụ nke ga-ejupụta. Ọ dịghịkwa onye ga-etinye mmanya ọhụrụ n'ime uwe mwụda ahụ. Mgbawa ahụ ga-aka njọ. N'ihi na mgbe ahụ ite ochie n'ihi na ite ọhụrụ ga-agbaji, mmanya vaịn ga-awụpụkwa, ite ndị ahụ ga-anwụkwa, mana ha abụọ agaghị adị otu a. Mgbe a ga-etinye mmanya vaịn n'ime ite ọhụrụ, ma
mana na-agwa ha okwu a otu a, lee, otu onye ọchịchị bịara fee ya ofufe na-asị, nwa m nwaanyị anwụọla ugbu a, mana bịa tinye aka gị n'ahụ ya, ọ ga-adị ndụ. Mgbe ahụ Yeshua biliri wee soro ya na ndị na-eso ụzọ ya. Ma lee, otu nwanyị onye na-arịa ọrịa ruo afọ 2 site n'ọbara bịara n'azụ ya ma metụ ọnụ uwe ya aka, n'ihi na o siri n'ime onwe ya, ọ bụrụ na m ga-enwe ike imetụ uwe ya aka, a ga-agwọ m. Mgbe ahụ Yeshua tụgharịrị hụ ya sị, nwa m nwaanyị, nweta nkasi obi, okwukwe gị agwọọla gị. A gwọrọ nwaanyị ahụ n'otu oge ahụ. Mgbe Yeshua banyere n'ụlọ onye ọchịchị wee hụ na ndị na-akụ ọkpọ na ude ahụ mmiri na-eme mkpọtụ, ọ sịrị ha, gaanụ, n'ihi na nwa agbọghọ ahụ anwụghị, mana ha chịrị ọchị. Mgbe igwe mmadụ ahụ lawara, ọ banyere ma jide ya n'aka. Nne ya wee bilie. Ahụ mgbu ahụ a gwara n'ala ahụ dum, ka ya na-eti mkpu na-asị, nwa David, mere gị ebere. Mgbe ọ banyere n'ụlọ, ndị isi soro ya. Yeshua wee sị ha, unu chere na m bụ ee, Onyenwe anyị? O metụrụ ha aka ime nke a. Ha wee zaa ya. Yeshua wee nye ha ya ka e mere unu ya. Anya ha wee maa jijiji nke ukwuu, na-asị, hụnụ na onye ọbụla amaghị. Ha gbasara akụkọ ya n'ala ahụ dum. Ka ha na-apụle, ka ha kpọtara ya nwoke mmụọ ọjọọ ji. Mgbe a chụpụrụ mmụọ ọjọọ ahụ, onyeisi ndị mmụọ ọjọọ ahụ kwuru okwu. Mgbe ahụ igwe mmadụ ahụ tụrụ n'anya na-asị, ahụtụbeghị ihe dị ka nke a n'Izrel. Ma ndị Farisii sịrị, ọ chụpụrụ ajọ omume site n'aka onyeisi ajọ omume. Yeshua wee gaa n'obodo niile na-ezi ihe n'ime ụlọ nzukọ ha, na-ekwusa ozi ọma nke alaeze ahụ, na-agwọkwa ọrịa niile na ọrịa niile nke ndị mmadụ. Ma mgbe ọ hụrụ igwe mmadụ ahụ, o nwere ọmịiko n'ebe ha nọ, n'ihi na ha gbasasịrị ma gbasaa ebe niile, dịka atụrụ na-enweghị onye ọzụzụ atụrụ. Mgbe ahụ ọ sịrị ndị na-eso ụzọ ya, n'ezie, owuwe ihe ubi dị ukwuu, mana ndị ọrụ dị ole na ole. Ya mere, kpeenụ onye nwe ala ahụ ekpere ka o ziga ndị ọrụ n'ala ya.